ọtụtụ amamihe si na ọnụ ya wee na-apụta ịkọwara anyị ihe gbasara ọjị. Ọtụtụ ihe ka o kwurula ugbu a na mgbe ọ na-akọwa kedu ihe butere ọjị na ndị Igbo. Ajụjụ a mere Fada ji kọwara anyị akụkụ ahụ ọjị niile. Nke a otu ihe m na-amụta ebe a dịka onye na-amụ akwụkwọ, dịka nwa akwụkwọ, wee bụrụ na ụfọdụ mgbe ọtụtụ n'ime anyị na-asị asụsụ Igbo ezughị oke maọbụ nke a. Ị ga-ahụ na ọtụtụ ihe niile Fada kwuru n'ebe a Igbo ka o ji na-ekwu iji kọwara anyị akụkụ ahụ ọjị niile, ruo na akụkụ ahụ ndị ọ kpọrọ aha mụnwa na-anụbeghị mbụ, nke ọ kpọrọ ajala, nke ọ kpọrọ njala. Otu onye ebe a nyere anyị aka kpọkwa ya ụyọrọ. Nwanne anyị nwoke Reed Bucking, ndewo. Ahọpụ nwoke maọbụ nwaanyị nke ọbụla, ndewo. Inye anyị mkpụrụ okwu ọzọ a na-akpọ okwu ahụ bụ njala, nke bụ ụyọrọ, nke na-egosi ọjị cluster. Ama m na ọ bụrụ na dịka Fada na-akọwa ugbu a, unu nwere the mental picture unu na-ahụ ọjị dịka anyị niile maara osisi ọjị. Ewezụga ma itoro na ala na-abụghị ala Igbo, ị nwekwara ike ịhụ ọjị na ịntanetị. Ị ga jụọ gọgọ si ya, gọgọ biko gosi m foto ọjị, ọ ga-ewepụtara gị ya, n'ihi na nwa amadi ahụ ma ihe niile. Anyway, ọtụtụ okwu ka Fada wepụtarala anyị ebe a na-enye anyị, nwere ike inye anyị echiche, ịkpọrọ echiche laa azụ, nke na-egosi na amamihe dị na ihe gbasara ọjị. Ọ bụrụ na ụmụafọ Igbo wee nwee ọmụma ihe gbasara ọjị n'ozuzu oke, ị ga-ahụ na Igbo ga-abụ nke jupụtara na ịhụnanya, dịka na ịhụnanya ka ọ na-akọwara anyị bụ ya na-ejikọta ọjị, ibe ọjị na ibe ọjị, n'ihi na ya enweghị akwara anyị na-ahụ ma emepe ọjị. Ị naghị ahụ kedu ahịa ntu eji kụpagide ha. Enweghị ihe ọzọ jikọtara ọjị na ibe ọjị na ibe ya, mana ọ na-ara ahụ ụfọdụ mgbe ịgbawa ọjị iji naanị mkpịsị aka maọbụ mbọ gị wee gbawa ọjị. Ọjị ọbụla ewepụtara aka dị ọhụrụ, ọ na-enye nsogbu ịgbawa ya, mana imeghe ya iwe hụ na onweghị ihe ọbụla, onweghị ọkpụkpụ, onweghị akwara jikọtara ha abụọ. Nke Fada na-akọrọ anyị na nke a na-egosi ịhụnanya dịka Chukwu nyere anyị ọjị dịka ndị Igbo. Biko ọ bụrụ na ị nwee ajụjụ n'ihe Fada kwuru, tinyere anyị ebe ahụ. Ọkwanụ na ị chọrọ iji ọnụ gị wee kwuo ma jụọ ajụjụ gị, mee ka m nabata gị ebe a. Zitara m ozi sị m nabata m, aga m anabata gị ka ị bịa jiri ọnụ gị kwuo okwu. Anyị na ha agbalịla. Anyị nwere ihe dịka nkeji 30 fọrọnụ. Anyị ga-eji nkeji 30 wee leba anya n'ihe ụfọdụ ihe ndị a niile Fada kwuru, n'ihi na taa ihe anyị na-achọ ime ịwa ntọala n'ihe gbasara amamihe dị n'ọjị, n'ihi na ọtụtụ ihe Fada ama ọ ga-agwa anyị karịrị akarị. Dịka ndị na-eme nchọcha, dịka nwanne m nwaanyị ọkammụta Echebima ga-eme ka akwado m, si na nchọcha na-ehiwe isi na ndekọ. Ị na-eme nchọcha, ị naghị edekọ ihe gbasara nchọcha ị na-eme. Ọ dị ka onye na-agba mgba na-enweghị isi ọbụla. Ihe ọbụla ị na-eme ọ ga-alaghachi n'ikuku, mana ihe ọbụla edere dịka e buru ya n'akwụkwọ nsọ, ihe ederede emewe gịnị, edewo ya. Ya bụrụ na nweghị gara kpọọ ya ọkụ ma ọ tụfuo ma ọ bụ taa ya ma ọ bụ loo ya, ihe ahụ i dere ga-anọ wee ghọọ amamihe nye ụmụazị ndị na-abịa abịa. Ya nwa mere m ji na-edekọ ụfọdụ ihe. Ya nwa mere ihe anyị na-eme taa, anyị nọ n'ikuku nke a na-akpọ online. Onyonyo a bụ nke onye ọbụla hụrụ ya nwere ike ile ya wee mụta ihe n'ime ya. Dịka ihe Fada kwuru, Dr. Echebima, nwere ihe ị nwere ịtụnye ma nwere ajụjụ ị nwere ebe anyị na gị n'ebe a, tupu m akpọrọ uche Fada gaa na ihe ọzọ nke ga-abụ mebi ihe ikpeazụ anyị ga-eleba anya n'ụbọchị taa, anyị wee mechie. Mba, uche m dị na ihe niile a na-eme. Amụtala m ọtụtụ ihe. Fada akọwanụla nnọọ ọtụtụ ihe jikọrọ
ọjị ibe ọjị niile ọnụ ha asaa agba 14 otu ihe jikọrọ ha ma n'imepezi dị ọjị onwe onye ọbụla ga-ahụ onwe ihe ga-ahụ dịka eriri ma ọ bụ nyakụ gọm ihe awụ ihe siri ike ọ ya pụtara na Igbo niile kwesịrị ịdị n'otu ọjị na-egosi dị n'otu n'ebe ndị Igbo nọ maka ihe a jikọrọ ọjị ọnụ onwe ya hụ ga wee ezigbo ịhụnanya na Igbo mkpọkwara na ọjị ha sị na ndị Yoruba na-akụ ọjị ndị Hausa ata ya ma ndị Igbo ji eme omenala ya were ya ka ọ gaa n'ihu ihe uche m dị na ihe na-ekwado akụtachara ahụrụ m ịhụnanya na-agbapụta ebe ahụ nọ ndị na-ebe nọ na-achị ọchị eze ebe m nọ ndewo ka mgbanyụkwa nsogbu adị ndị na-abata ebe a biko na-emetụrụ na anyị aka na akara ịhụnanya ifi ana m ahụ gị ana m ahụ nwanne anyị nwoke Ephraim 4040 ana m ahụ gị Pastor Chef ndewo Pastor Ndukwu ndewo ọ bụrụ na ị na-abata ebe a onye mụ na ya na ebe a bụ Fada Adunchezo onye na-enye anyị ọtụtụ amamihe nke sitere n'ọjị dịka o si mara ya dịka o si gụtakwa ya n'akwụkwọ. Otu ajụjụ na-eri m nri n'obi na-adịkwanụ m ezigbote mkpa ka m jụọ tupu anyị agatee aka na ihe anyị na-ekwu bụ Fada ị bụ onye gụtara akwụkwọ ruo n'ogo ọkammụta bụrụ nwa afọ Igbo ma omenala na ọdịnala Igbo wee bụrụziekwa ụkọchukwu. Ajụjụ m wee bụrụ dịka anyị niile ọtụtụ n'ime anyị bụ ndị na-ekpere Chineke site n'okpukpechi nke Christianity, anyị bịara na-enwe ihe dịka ndọrọ ndọrọ nke nwere ike ịkọwa dịka conflict na amamihe na-esi na omenala anyị na ọdịnala anyị na amamihe nke si n'akwụkwọ nsọ dịka anyị niile na-agụ ya nke gbasara Jesu Kristi na Chukwu nọ n'elu na Chukwu abịa ma dịka ndị Igbo na-akpọ ya. Ajụjụ m ebe ahụ wee bụrụ enwere ihe metụtara ọjị bụ arụsị n'ụzọ ọbụla dịka na maọbụ ịta ya ata o maọbụ ịgọ ya agọ o maọbụ iche ya eche o, kedu ụzọ ọjị ji metụta ịgọ arụsị maọbụ megide okpukpechi? Ndewo. Ofufe nro nke Kristi. Ọ dị mma. Ọjị enwere nke o megidere mana omenala mana ụka. Ife dị na ya bụ na egwu batara n'ama atụrụ wee bido wee wụrụ ya awụ fancha niile wee bụrụ njalaka. Ndị be anyị wụtara wụnaga n'ifefe na-aghọtarụ nke ịkpọrọ afa kịta alụsị fama ife bụ alụsị ma ọ bụ na asịsị kọwaa alụsị ọfụma. Onwere ife dịka abụ m ụkọchukwu Fada ka nchili ịbịa na omenala ife akpọrọ omenala na ụka onwere ofu mkpụrụ ife dị iche ife ụka na-alụ n'ebe omenala dị ọ dịka iwele ọkụ chedo n'ebe ọchịchị dụ onwe ife bụ du njọ dụ na ya afụ ya ewepụ ya mana ụka adịghị ebugharị ife anwa inyogo tọọchị anara ewegharị ife ọ na-enene. Ịbịa kịta na alụsị ọdụ m ka tinye m oghere ka nkọwa anya bọsị a ga-akwado tie ịfụ na ndụ nke anyị na-eme kịta a na-akpọ alụsị ọnụ alụsị ka ma ndị Juu si wee bido mana ọ bịazie mgbe afọ ebidoro ya n'oge nke ndị Juu ebe fa nọ wee zute Chukwu fafibe okwute n'ebe afọ mana ọ bụrụ ụka fa apụtabere mgbe anwa o etu anwa ka alụsị si ebido ebe ndị fụlụ ife omimi fajefiri ebe anwa etu afọ ka alụsị si wele ebido. Kedu ife dịzi iche ugbu a n'ụka onwe mgbe a ga-ekpe ekpere si raise an altar ọkwa ya? Yes. Okay, gaa n'ihu. So mgbe ife niile abụ
agụrụ akwụkwọ ndụ na-achọ ka fa kọwaa anya aghọtara ifefa na-akọwa. Maka gịnị? Na o were oge 2000 years before abịa ka nweta first formal religion, ya bụ nke ndị Jew, Judaism. Fee nweburie izizi. Mana ife niile anwafa na-efe bụ na usoro ndụ be anyị tata ka na-akpọ alụsị. Usoro anyị si wee nwee alụsị. Ife duzianụ bụ na ka a na-emezie ife mgbanwe na-abịa, enwezi onye nke nụnwa amụrụ sịrị na nyanwa bụ nwa Chukwu ka ya bụ, na etu o si wee dị na be nna ya. Ife afọ unu na-achọ n'ebe a na nna enye n'ebe a, ọnya bụ Christianity. So ife ụka na-ewetezi bụ kedu etu a ga-esi gaa ghọtazi ife anwa anyị na-emebu, ọ bụrụ imebi emebi. Ụdị mụnwa enwego ndị fada chọlụ ka na a ga-ebupụ alụsị nka nsị a, mba, ima mbupụ ya ma ọ bụ na ọ nwere ndị ka na-efi efe. Mana ị ga-akụzi nkụzi ganye na ndị anwa aghọta ya. Alụsị n'ezi anya ma afọ na ndụ ya na ya na-abọghị ọ gasie ike. Mana ife afọ dị n'ime ya bụ alụsị, ọ bụrụ na ịghọta ya ọfụma, ị gara akpanwu oke n'etiti ụka na omenala. Dịka nke ọ ga-abụ ịchọ ikwu okwu kịta isi Jesu Kristi na ife ndị ọcha. Jesu Kristi bụ mmadụ bụrụ Chukwu, amụrụ ya na nke ndị Israel. Jesu Kristi abụrụ onye West. Ife a na-esolie abụrụkwa na ọzọ. Iweli Jesu nye ndị West, ọ dịalị ndị West. Iweli Jesu nyelu ndị East, ọ dịalị ndị East. Jesu bụ Chukwu, nwa emere mmadụ, ọ dị ka anyị. So ịkpọbata ya na be gị, ọ gara emebi ife dị na be gị, na ọ chọrọ ka o mee gị ka ị mara nna. So mana ị ga-afụ, I believe that ọ bụ na unu nwere ohere nkọwagide ife a na-akọwa kịta, efu ebe anyị si welisi chi ụzọ bịa bụ ife mmụta. Ọ ga-abụ afọ etu esi wee tụsa anya ka ndị be anyị nwee ike chere echiche. Maka aka m ekwuru nkịta maka ịwa anya bụ ọjị, ịgọ anya bụ ọjị. Iluo na ịntanetị, ụmụaka niile nke kwetere n'ife ka ike onwe ote nzu obula ọjị gọwa. Nna ọkwa nsị bolingo ka ndị Igbo zọnyere ụkwụ na ya. Kedu ife ọ bụ? Ọjị nwere onye ọ dịịrị ma ọ bụ na a ga-awụ ya awa. Oge ọbụla a ga-awa ọjị awa, o nwere onye ọ dịịrị. Onye ahụ ọ dịịrị nọ n'ebe afọ. Ọjị abụrụ etu isi wee malụ ekwu okwu. Ọ banyere na retrix ka anyị gaa ọlụ ndụ nna nna anyị fa ka eme nke izizi bụ ilulu ogo ịga ọjị. That's what you ask yourself. Ilulu ogo ịga ọjị. Ọ bụ na ilulu ogo ịga ọjị wee jeje bie ọjị aka, ịlụgo onwe gị. Ya bụ n'ife niile ụmụaka pụtara chịla aka wee wunyezie kịta fa mara oke. And ọ bụrụ na a ga-enwe ike anyị na-progress, I will just be explaining to them. Unu anụbere maka mmanwụ. I will explain to you etu mmanwụ si bata n'Igbo, ife mmanwụ na-alụ. Na ndị okenye be anyị maali na ife fa na-eti bụ mmanwụ. Ontele ngwazie ndị okenye jụọ fa ajụjụ, kedu ife eji etili mmanwụ n'ala Igbo? Fa nenebe m enene. Wee kụziele fa na ọdụ sọsọ izi mfe ịnọ mmanwụ ji agba n'ala Igbo. Fa wee gebe m ntị wee kọwalụ fanya, fatibe mkpu. Oge anwa nna m nọ ndụ, fa jee ebe nna m n'Ọka ka eje nwalụ ma ọnyanwa bụ onye bu alụsị ndụ be anyị. Ebe m nwa si amụta ife nna akụzi. Papa m wee sịfa na nyanwa bụkwa etu ụfa si ege ntị ka nyanwa bụ nna m si ege ntị. Nke aka mere eme before nna m wee nwụrụ. So azago m gị ajụjụ gị. Ịzaga ajụjụ m, ndewo. Nke ịpụtara na enweghị ihe gbasara ọjị megidere ofufe nke ụzọ Chukwu nke bụ Christianity. Anyị nọ n'ime ya taa. Ihe ajụjụ a ji dị mkpa bụ na
ịhụla na ekwu okwu ofufe nrọ bụ religion, anyị nwa bụ ndị Igbo na-ewere ya na anyị niile bụ ndị na-eso ụzọ Jizọs Kraịst, ndị Christians. Anyị ahụla ihe na-eme, okwu na-ada ọnụ na-aga na Naịjirịa ebe niile ugbu a gbasara ogbugbu a na-egbu ndị na-eso ụzọ Kraịst, nke ndị alakụba na-eme, nke ndị na-ahụ mmadụ iro to the point that a na-egbu mmadụ na-akwafu ọbara n'ụzọ niile dị iche iche. Anyị niile nwere ụzọ anyị si na-ele ya anya n'ọnọdụ na anyị hụrụ na ihe gbasara okpukperechi nke ndị Igbo bụ nke siri ike, mana oge nke anyị nọ n'ime ya ugbu a bụzikwa oge nke ọ bụghị na o bidoro taa, o tekwala rukwa tupu amụọ anyị nwa, bụ oge nke anyị na-ahụta na okpukperechi nke Christianity bịara kwụrụ edosa ya n'otu ụzọ, a na-elezi dịka isi na ọ bịara weta ihe dịka ọkụ tọọchị, ejiri ya na-elezi omenala na ọdịnala Igbo maọbụ ọdịnala ndị niile dịka ha si nwee ya. Ọtụtụ mgbe anyị na-anụ ụfọdụ ndị mmadụ na-ekwu okwuchukwu wee na-arụtụ aka ka ọdịnala maọbụ omenala ji bụrụ kedu aha ya, ife arụsị, wee na-eru na o nwere oge ọ na-ewu ewu ebe niile. Ọ bụ na amụgharịa gị ọzọ ma ị gabeghị na ụlọ unu na ime obodo unu gabutuo okwu ha maọbụ ihe ndị ọzọ, ihe niile na-eme gị bụ nke ndị nna nna gị butere gị n'ihi na ha fere arụsị na ihe niile. Anyị agaghị etinye ọnụ na ife arụsị n'ụbọchị taa n'ihi na anyị chọrọ ka anyị gbado ụkwụ n'ihe anyị bịara. Dịka mmechi okwu anyị, dịka anyị nwere nkeji ole na ole iji kwachie nke ụbọchị taa, biko ndị niile na-esonye anyị ga na-enwe mkparịta ụka kwamgbe dịka na Satọde niile gawa n'ihu. Ọ bụ na fada nweghala ohere mụ na ya ga-anọ ebe a ruo mgbe anyị ga-ekwucha ihe gbasara ọjị, ihe a na-ekwu ekwu ka nkụ. Biko mgbe ọbụla o ruru ọkụrụ elekere anyị 6 nke oge Naịjirịa, soro anyị bi ebe anyị ga na-eme ka unu mara. Unu gbaa mbọ sonye anyị na TikTok, sorokwa fada nke aha ya bụ Chetus na TikTok. Anyị ga-agba mbọ na YouTube ime ka ewebata ya na YouTube n'izu na-abịa abịa, n'ihi ụfọdụ ndị mmadụ chọrọ ịbata si na YouTube mana ha enweghị ohere ịbata. Ya bụ na ndị soro anyị na mbido, fada ekwuola ọtụtụ ihe, ndị na-akwado ihe niile anyị na-emebe a na-emetụrụ anyị aka na akara ịhụnanya. Chukwu gọzie unu. Ihe ikpeazụ m ga-ajụ fada dịka ịkọwatụrụ anyị na onwe ihe megidere okpukperechi nke anyị na-ekpe taa bụ ebe ọjị nọ, mana anyị maara na ọtụtụ ụmụafọ Igbo amụrụ taa enweghị amamihe sitere n'ọjị, butere na ọtụtụ na-adazi iwu ọjị dịka ikwuru ya ebe a taa. Anyị nọkwa n'obodo nke anyị hụrụ na a na-akpagbu anyị, na-emegbu anyị, ruo na o dubanyela ụmụazị Igbo, ụmụafọ Igbo ụfọdụ ndị na-etinyezi aka na mpụ na arụ nke anyị na-anụ na-ahụkwa ụfọdụ n'ime ha n'ụbọchị taa. Dịka ị na-akọwa nsọ ọjị, fada, ị nwere ike ịrụtụrụ anyị aka ụfọdụ ihe ndị bụ nsọ ọjị? Ama m na ị na ha emetụla ya aka ntakịrị. Ị nwere ike ịrụtụ aka ụfọdụ ihe ndị bụ nsọ ọjị? Ị nwere ike ikwutukwara anyị ihe gbasara nsọ ọjị? O nwere ike ibutere anyị ụfọdụ ihe ndị anyị na-ahụ n'ala Igbo taa nke anyị chere na ọ dịghị mma? Kedu ihe nwere ike ịma maka nke ahụ? Ndewo. Yes, ife izi nchọrọ ikwu n'ụbụ ọ dụkwa ọtụtụ n'ife nchọrọ iwepụta mana anyị elurozi na ya tata. Anyị ga-eru na ya tata. So ọ bụrụ n'izu na-abịa ọ bụrụ na ife nchọ ka nlutu aka tupu nchefu enye bụ ife gbasara ụka na omenala. Ọkwa unu maala ọ bụrụkwanụ
ụka kụziele ndị be anyị iwu n'eri nke Chukwu. Iwu Chukwu n'eri do n'ala Igbo tupu ụka wee bịa. Ọ bụrụ ụka kụzilie. Ụka mere ka aghọtabazi anya ma orie amụ. Mana iwu niile anwa ana Igbo chedoro iwu n'eri Chukwu tinyere. Fada, kedu ihe bụ iwu n'eri? Ọ bụ iwu 12 Chukwu nyere ụmụ Israel bụ ka ọ bụ Ten Commandments nke anwa Moses wetara. Okay. A na-eme ihe observe n'ala Igbo before ụka wee bịa. Ụbọchị ọzọ unu ajụọ m ajụjụ nke unu kpọrọ afa nzukọ nga-etu Igbo si weli na-echedu ya tupu ụka wee bịa. Ife niile anwa ka a tụgharịziri menye ife ndị ụka. Then isizie onye na-ekwunu kọwaa anya na omenala Igbo, ọdịnala Igbo mnyanwa aghọtara ya. Nke kachasị njọ kịta bụ na ndị bụ ndị isi Igbo, ndị okenye n'ala Igbo bụ ndị anọ eburo n'ụlọ si ọlụ oyibo wee nata isi wee lụtụzie fa. Ọ nọziala ana n'oche ndị ichie na-amaghị ihe. Agụụ wee batakwuo, ife niile wee potokoo, ụmụaka amarazi nke a na-eme eme. O nwere ife a na-eme n'ala Igbo nke m ga-eji Catholic Church nke nọ n'ime ya, nothing du na omenala Igbo megidela ụka ma ọ bụ ibe ụka nọ wee megide omenala Igbo. Mana eche ntị kọwaa anya, ndị mmadụ ewee ghọta ife bụ nke ebe nke ọbụla kwunyere na ya, ewee nwee ike wee chịkọnatakwa onwe anyị ọnụ ọzọ. Nsọ dị n'ọjị ikwulu kịta nke ebe a ga-ebidogodi bụ na ọ bụrụ na ọjị adụ n'afele n'ọkwa ọjị, ndụ nọ ebe anwa jide n'aka na ọjị anwa maala onye nwunye onye ga-awụ ya, na ọjị anwa ma onye ga-awụ ya nọ ebe afọ. Mgbe unu jezije megherie ife niile, ebe anwa ka akpa asịsa ga-anọ wee jide unu niile. Ọjị dụka ọfọ, ije bunye ọfọ, onye bu ọfọ maala onye aka jieni, onye ọzọ jeje bunye enye nya na ọfọ erulu n'ebe ahụ. Etu anwa ka ọ dị n'ọjị. So onye ọbụla kpachapụ aka n'anya n'ife ọnatalichi ndị Igbo, ebe afọ ka anyị ga-anọ ga-ama Chukwu, ebe anwa ka anyị ga-anọ sọpụrụ Chukwu. Enwere m afọ otutu, ife a na-etu m bụ azị efeghị Chukwu. Tuo m azị efeghị Chukwu ka m wee zaa ya. Azị efeghị Chukwu. Ife a na-eme azị. Ịghọtago? Ụbọchị anyị gbarapụrụ ife mere anyị ka anyị bụrụ ndị Igbo. Thank you, Sekufu. Thank you. Ife mere anyị ka anyị bụrụ ndị Igbo. Ụbọchị anyị gbarapụrụ ife ndị anwa, onye ọbụla nọzi nke aka ya. Na anyị tosiri ịnachighị azụ ka anyị jee tụtụọ ife mmọnwụ anyị dasịsịrị n'ụzọ ka anyị wee zuo oke ọzọkwa. Ka ndebi ebe a, bọsị ọzọ anyị ga-aba na the compounds, embodiments, symbols of ọjị. Anyị emerie iweta kedafia ọjị in relation to culture, tradition, custom and religion. Anyị emerie. Then kedafia kedu nke ọzọ ọnụnwa, ịgbadata presentation, ịgọ iche, breaking, sharing. Emere m ihe today. So ime aki ebe anyị kwụsịrị, abọsị ọzọ anyị esi ebe anwa wee gawa. The aberrations, ife mmegwu na ife na-adịrọ mma, ọ nke nyanwa bụ nke ikpeazụ. Achọrọ m ka m si na aberration wee kọwaa ife bụ ọjị. Achọrọ m ka anyị mara ife anyị na-ekwu, ka ọ ga-abụzi nluzie na-asị na nke na-emeterie, onye anwa amalife kpata na-emeterie. Dewo Fada, biko ka anyị kụọrọ na Fada aka nyekwe ya onyinye akara ịhụnanya. Ọ bụrụ na ị na-emetụ aka na ekwentị gị,
aga m asị na anyị amụtala ọtụtụ ihe gbara ọkpụrụkpụ nke sitere na amamihe nke ụkọchukwu Adunchezo. Biko nụ, ọ bụ na ihe anyị mere ebe a taa masịrị gị, gbaa mbọ na isonyere anyị na mgbe ọzọ anyị ga-anọ ebe anyị ga-eme ka ị mara. Mana dịka ihe omume nke m na-eme na online na TikTok na YouTube maọbụ ihe nkụzi nke m na-akụzi, ana m akụzi kedu ahịa ụtọ asụsụ Igbo nke bụ grama na ụbọchị Mọnde niile mgbe ọ kụrụ otu nkeji nke ọwụwa anyanwụ Amerịka maọbụ elekere 7 nke Naịjirịa, nke bụ na kamgbe ihe ruru izu 6 ihe anyị na-eleba anya bụ nnọchiaha dị n'Igbo. Anyị bidoro na nnọchiaha A na E wee na-elebazikwa anya na ụfọdụ nnọchiaha ndị ọzọ. Ihe mere anyị ji wee na-ekwu okwu nnọchiaha bụ na ọ dịkwa ka ọjị a fada na-akọwara anyị ọtụtụ ihe na-aga njọ, ọtụtụ ihe a na-ahụ n'ihe gbasara ide Igbo ka sitere n'aka ụmụafọ Igbo. Ụmụafọ Igbo na-ede eri Igbo, na-edejọ Igbo n'ụzọ niile dị iche iche na-agba anya mmiri. So unu ga-ama dịka fada na-akọwara ihe gbasara ọjị ka o si emetụta ya n'obi mgbe ọbụla ọ gara na ememme, o wee bụrụ na ndewo Usekwufu, thank you. Dịka m na-akpachi, dịka m na-ekwu okwu mmechi, biko na-emetụrụ na ya na anyị aka n'akara ịhụnanya ka ndị TikTok marakwanụ na ihe anyị mere ebe a na ọwụ ihe bara uru, n'ihi ọ bụ iji kwalite ihe ọmụmụ anyị mụrụ n'ụbọchị taa, nke bụ na mgbe ọzọ anyị zukọkwara wee TikTok ga-eji aka ha wee mee ka ọtụtụ ndị mmadụ wee na-abịa. Ọ ya mere anyị na-eji arịọ inwe onyinye gift, you can give to us. Gị nwee inweghị na-emetụrụ anyị aka n'akara ịhụnanya. Ndewo maka azụ ahụ nke ị nyere m, ana m ata ya ebe a, Usekwufu. Alright, so nke bụ na dịka fara na-akọwa ihe niile a na-emejọ, a na-emehie n'ihe gbasara ọjị, otu a ka anyị nwa na ọ na-ewute anyị na mgbe ọbụla anyị hụrụ nwaafọ Igbo dere Igbo naanị otu ahịrị okwu Igbo ewee dejọọ ya. Nke a na-ebutere anyị na ụfọdụ ndị mmadụ amaghịzi nke bụ nke n'ihe gbasara ide Igbo. Ihe dị otu a ka anyị chọrọ imezi, n'ihi na ọ bụrụ na enwere onye kwuru okwu ya, ọ ga-abụ na tupu afọ ole na ole na-abịa n'ihu, ị ga-ahụ na enweghịzi ụkpụrụ a ga-eji ede Igbo. Ya nwa mere anyị na-eji eme ụtọ asụsụ Igbo n'ụbọchị Mọnde niile. Dịka anyị kwuru ya, a ga na-ewetara ụlọ ozi ndị a. N'ụbọchị Fraịde, ana m akụziri ụmụafọ Igbo ilu, ka esi amụta ilu Igbo, ka esi amata nkọwa ilu Igbo. Nke a bụ otu n'ime amamihe Igbo ọzọkwa nke na-adịzi ka onwezi onye ma ihe gbasara ya. Ụfọdụ ụmụafọ Igbo taa ekwuwere ha ilu, ha ichere ka akọwara ha ya ebe ha makwanụ, maọbụ mebi ha amaghị na nwa afọ Igbo ọbụla a tụrụ ilu kọwara ya. Ndewo Maazị Ifrem. Nwafọ Igbo ahụ ego eji lụọ nne ya bụ gịnị? O furu ọhịa. Ndewo maka onyinye ahụ, biko, thank you. Alright, so ya bụ na anyị achọghị ka ụmụafọ Igbo wee na-abụ ndị na-epịọgharị na-amaghị ihe. The wandering is getting too much. Wandering in the area of lack of knowledge of culture and tradition. Wandering in lack of knowledge of the language. Wandering in lack of knowledge of the history of Igbo people. Ya mere ị ga-eji gaa na internet, maybe na States, na you hear Igbo young people saying a whole lot of what I will call nonsense. You know that this person is not grounded in the knowledge. And I want to take it back to our Christian knowledge as well. Ihe a ka Chukwu kpọrọ asị. God always decried, always regretted, saying that my people perish for lack of knowledge. Whenever there is lack of knowledge in the land or in the community, people perish. And this knows no mercy, because it is lack of knowledge that is killing people. Mgbe mmadụ gara metụ aka n'ihe arụ na-amaghị ama, ọwụ na mmụọ chọ igbu, ọ ga-egbu, n'agbanyeghị na onye amaghị ama. N'ihi gịnị? O nwere onye kwesịrị ka ọ kụziere ya, mana ọ kụziere. O nwere
ọnọdụ, o nwere provision for that person to learn but they did not learn. Ya nwa mere anyị ji na-ewepụta ụmụ ememe a na nkụzi ndị a na online ka onye ọbụla na-ebe ọ na ọ bụ nwa afọ Igbo nwee ike ibido ịzọgharị ụkwụ na ihe gbasara amamihe. Fada Augustine, ndewo. Ana m ekele gị, fada nke anyị na-eji eme ọnụ, ndewo. So bikonu ka unu cheta Satọde ọzọ aga m ama ọ bụ na Fada Adunchezọ nwere ohere ọ ga-esonyekwa ya ebe a anyị wee gaa n'ihu ebe anyị kwụsịrị n'ụbọchị taa. Bikonu ka o toro Fada Adunchezọ aka na ihe niile nke ọ kụziri anyị n'ụbọchị taa. N'ikpeazụ, ọ bụ na ị nwere nwa na-eto eto bụ nwa afọ Igbo, ị maara na ọ mụtachabeghị Igbo to the point of learning the Igbo proverbs, ebe ọ bụla ị nọ, encourage them, mee ka ha bata na klaasị anyị na-akụzi na Friday, n'ihi na we will continue to do that. Anyị na-akpọ oku dịka anyị na-akpọ oku ndị nkụzi na-akụzi Igbo wee na-akụziri ha ihe, ndị na-emepụta ihe na social media nke a na-akpọ content creators. Anyị na-akpọ unu oku na ụbọchị ọ dịka Sunday, Monday nke bụ abalị 9 n'ọnwa Disemba. Anyị na-ewepụta ọkpụkpọ oku ahụ mgbe na-adịghị anya, anyị na unu nọkọ ka anyị hụ ụzọ anyị nwere ike iji mekọrịta ihe, rụkọ ọrụ ịkwalite Igbo na social media. N'ihi na people like Fada Augustine na-esonye anyị ebe a, ị gaa na TikTok ya wee lee onyonyo ndị ọ na-emepụta, ị ga na-ajụ onwe gị sị, onye a ọwụzikwa ọmụ na onye a sọbụrụ onye Igbo? N'ihi na ọtụtụ n'ime anyị n'ebe a bụ ndị na-enweghị ike isi Igbo otu nkeji abụọ na-etinye bekee ọbụla. Mana ike ile ihe Fada Augustine na-ewepụta ihe omume nke ọ na-ewepụta, nkụzi ọ na-akụzi na ihe niile, ị ga-anọgide na-ajụ onwe gị sị, Igbo a nwere ndị ekere tinye ha Igbo n'ọnụ? No, enweghị. Ọ bụ mmadụ iwepụta uche, tinye uchu n'ihe ọ na-eme. N'ihi gịnị? Ebe ọ sọkwara gị gaa Russia, gaa Amerịka, lọta, ihe ịbụ gịnị? Nwa afọ Igbo. Ọsọ gị mee ngọpụ mgbe o ruru ịjụ si kedu ebe isi onwe ndị ga-aza I'm from here, ị ga-ama na ị nweghị ike ikwu I'm from here. N'ihi gịnị? E nwere ebe isi. Mgbe ị rụziri na ị nweghị maọbụ na ị maghị ebe isi na ụkpụrụ na omenala na ọdịnala a na-eme n'ebe ahụ isi pụta, gị marazie na ihe akọla gị. Dịka ụfọdụ ndị nọ n'ụbọchị taa, ndị na-amaghị ebe ha si pụta, bụ ụmụnna anyị ndị adọkpụrụ na ohu mgbe a na-ere ohu. Ọ bụ otu n'ime ihe na-eri ha nri n'obi, na-ewute ha, because ha amaghị ebe ha si pụta. Even though ha ụfọdụ n'ime ha nwere ike isi gaa mee ihe a na-akpọ DNA, wee esi m na Nigeria, DNA m si na Afrịka. Mgbe a sị ha oke kedu ebe ọ na Nigeria, ha enwe nke akọwa. Ụfọdụ ndị na-agara as DNA m na-asị na esi m Imo steeti, mana kedu ebe ọ na Imo steeti, ha amaghị. Dịka Fada George kọwara anyị taa n'ihe gbasara ihe niile gbasara ọjị na-egosi ịdị n'otu na ndịkọta dịka Chukwu ji mee ya n'ala Igbo. So nke mbụ na ọwụ ihe kwesịrị na anyị n'uche mgbe ọbụla si na ọjị na-egosipụta ịhụnanya na ịdị n'otu nke Chukwu tinyere ndị Igbo. Ya dịrị onye ọbụla na mma. Ya dịrị gị na mma, Fada Adunchezọ. Thank you. Anyị ga-emechi ugbu a. Anyị na-ekele onye ọbụla sonyere anyị n'ụbọchị taa. Chukwu gọzie unu, ka anyị hụkwa unu n'izu na-abịa abịa mgbe anyị ga-aga n'ihu na ihe ọmụmụ dị otu a. Ndewo.